Igbo ndị ọma, Igbo mụrụ ọzọ mụ ọzọ, Igbo ndị ọma na-agara ozi abịakwa m ọzọ taa ebe m nọwo na Ọkpanam na Palive State, home for all. Ebe this state nọwo na Amachai Ọkpanam. Ihe Palive na-ere ebe a just 50 million naira. Mana ihe m chọrọ ịkọwa ebe a na-adị ọnụ ketere Cubana Millennium City. This video m na-emewu for ndị diasporans ya na ụmụ Igbo ndị kpatara ego, ndị chọrọ luxury properties ha ya ego, ya ka m ji na-eweta ihe ebe a Delta North, Ala Igbo ka so ị ya anụ na Anambra si na ebe ịchọ sọsọ ana nọ na Ala Igbo, ebe a Ala Igbo Anioma Ọkpanam ọcha Ala Igbo. Biko nụ were na ọsọ na ije bịa were this property amaka. Property awụ for ụmụ Igbo ndị kwechiriri ekwechiri si na Igbo ga-adị mma. Bịa nke mbụ, bịa nke abụọ, bịa nke atọ, asị ụzọ maa mma agaghị ugboro abụọ. Onye wepụtara na awụ the International Archbishop Dr. Onyeka Nzekwesị, ofu onye ji eziokwu ere ana, ka udo na ọganiru chia eze n'ala Igbo niile. Ise ise ise.